Sentences expressing daily actions, starting with I want to. I want to in Igbo language. We are going to look into this sentence, I want to, in two sides in Igbo language. For example, you have it as chọrọ, or achọrọ m, I want to. They just means the same thing, two of them. Let's start. Igbo, English. Chọrọ iri nri. Chọrọ iri nri. I want to eat. Achọrọ m ite egwu. Achọrọ m ite egwu. I want to dance. Chọrọ ịṅụ mmiri. Chọrọ ịṅụ mmiri. I want to drink water. Achọrọ m ịsụ akwa. Achọrọ m ịsụ akwa. I want to wash clothes. Chọrọ ịnyụ mamịrị. Chọrọ ịnyụ mamịrị. I want to urinate. Achọrọ m isi ofe. Achọrọ m isi ofe. I want to cook soup. Chọrọ ịza ụlọ. Chọrọ ịza ụlọ. I want to sweep house. Achọrọ m ificha ụlọ. Achọrọ m ificha ụlọ. I want to clean the house. Chọrọ ịgba ọsọ. Chọrọ ịgba ọsọ. I want to run. Achọrọ m ide ihe. Achọrọ m ide ihe. I want to write. Chọrọ iyiri akwa. Chọrọ iyiri akwa. I want to wear clothes. Achọrọ m ịnọrọ onwe m. Achọrọ m ịnọrọ onwe m. I want to be left alone. I want to be left alone. Please share this video and leave your comments at the comment section. Bye.